Chidi chere na ọ bụ onye amamihe, mana taa ọhịa eliela akụnụba ya. Ifochakpi wọọ. Onye ọbụla nọ n'obodo Ụmụeze sịrị na isi adịghị Obinna mma, maka onye isi dị mma anaghị akọ ụdịrị akụkọ. Kedu nke bụ ịzụ atụrụ hapụ iwu? Ebe onye ọbụla ma na ewu ga-akpanye gị ego ugboro abụọ nke atụrụ ga-akpanye gị, mana ndị Ụmụeze amaghị na onye ara na uche ya so. Obinna ma ihe dị omimi banyere atụrụ nke ha amaghị. Ọ bụ ihe a ga-eme ka obi obodo ha nwee ntụkwasị obi ebe ọ nọ. Nke a ga-emekwa ezigbo enyi Obinna ka ọ gbara aka nwee naanị akwa dọkara adọka na akpa tapụsịrị atapụ. Ị chọrọ ịma ihe Obinna ma? Ṅaa ntị. N'obodo Ụmụeze n'oge gara aga, e nwere ezigbo enyi abụọ bi n'obodo ahụ. Aha ha bụ Obinna na Chịrị. Ha abụọ bụ nnu na mmanụ, mana o nwere ihe dị iche. Maka emere elu emere ala, ọ bụghị otu chi na-eke ụmụ Igbo dum. Obinna dị nwayọọ ka mmiri oyi, mana ihe niile na-adị Chịrị ngwa ngwa. Otu mgbe, ndị okenye Ụmụeze kpebiri na ha abụọ eruola ihe eji nwoke eme. Ha sịrị na ha ga-eji aka ha mụọ etu esi azụ ahịa, maka ha kwenyere na ihe mmụta mmadụ ji aka ya mụta kacha baara ya uru. Obi nyere ha ego ma gwa ha ka ha gaa were ya zụọ ahịa. Onye ọbụla n'ime ha ahịa kacha mepụta mkpụrụ ka ọ ga-enye ihe nketa dara ụda. Ozigbo, Chidi amalite gbawa egbe ọnụ, maka onweghị mgbe ọnụ ya ji anọ otu ebe. M ga-eji ego akpata nnukwu ego nke na ndị obodo anyị ga-amalite kpọwa m akụ na atakasị. M ga-azụkwa ọtụtụ ala ma zụkwa ọtụtụ ehi. Obinna dịka onye ji ire ya agụ eze ya ọnụ tutu okwu okwu sịrị, achọrọ m naanị ịzụ ahịa na-agaghị awa m isi ma ọlị. Ha gara ahịa eke nke obodo ha bụ Ụmụeze, ebe ọ na-ada na-akpọtụkwa akpọtụ. N'egbughị oge, Chidi gbara gaa n'ebe ewu nọ. Ewu ndị ahụ nọkwa na-awụli elu na-alụ ọgụ ma na-atakwa akwa ndị mmadụ n'ebe ahụ. Leenụ ha, ewu ndị a bụ egwu eji. Ha dị ike na-eme ngwa ngwa. Ha ga-amụ ụmụ n'ụbara. Ozigbo, ọ họrọ ewu 10 ndị ọ chọrọ ịzụ, mana Obinna ji nnọọ nwayọọ were ekiri na-agbakọ na-ewepụkwa. Ọma na ọ bụ nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ. Ọ gara ebe atụrụ nọ. Ajị ha na-enwe ọcha nke ukwuu. Ha dum nọkwa jụụ. Atụrụ ndị a ga na-akpụ akpụ. Leenụ ka ha dị ka anụ na-amaghị ihe. Uche gị adịkwa ya? Chidi kwuru nke a were dakapụ n'ọchị, mana ọ maghị na onye ara na uche ya so. Chidi akwụọla arị ụgwọ ma kpụrụ ewu ya na-aga. Chezọzịa n'ebe onye ọsọ ruru, onye iji ga-erukwa ya. Obinna kpachapụrụ anya wee họrọ atụrụ 10 ahụ dị mma, kwụọ ụgwọ ya ma zụta ọja. Ozigbo ha malitere njem, ihe dị iche egosi ozugbo. Obinna gbuo ọja. Tololo tololo. Ntị atụrụ ya kwụrụ ọtọ ozigbo. Ha ga-esochi Obinna n'azụ. Ọ kwụsị, ha akwụsị. Ọ gaa aka ekpe, ha gaa. Ọ gakwa n'aka nri, ha gaa. Ụmụaka pụtara na-ekiri ka Obinna si echekwa atụrụ ya n'ọṅụ, n'ihi na atụrụ ndị a na-ege Obinna ntị, na-esokwa ya, na-enyeghị nsogbu ọbụla. Obinna ewe na-eme ha ihe dị ha mma. Ọ na-edu ha gaa n'ugwu ebe ahịhịa mara mma dị, ya na ebe mmiri doro edo dịkwa ọcha si n'okwute apụta dị. Ahụ atụrụ Obinna wee bụrụ sọ mma. Ha dum nọkwa n'ebu. O nweghị nke ahụ na-agbakasị ma ọlị. Chidi n'aka nke ọzọ nọkwa na-afụsi anya. Sinụ ebe a, kwụsịnụ, gaa aka ekpe. Otu abụghị ezi. Chidi ji ume ya dum eti mkpu, ma o nweghị ihe gbanwere. Ọsịsọ gbara ya ahụ niile, mana ewu ya nwere uche nke aka ha. Otu gara malite tawa akwụkwọ nri otu nnukwu onye ọrụ ugbo nwere. Ọzọ gara rịa ukwu osisi wee tọ na ya. Mgbe ọbụla Chidi chọrọ idu ha gaa ebe ha ga-ata ahịhịa ga-edo ha ahụ dịka Obinna si eme, ha gbasaa tinye isi ebe ọbụla masịrị ha. Abụ m onye ndu unu, bụrụkwa onye nwe unu. Unu kwesịrị ịdị na-ege m ntị, Chidi kwuru n'olu ike. Mana ọ bụghị ha ka ewu ndị a chọrọ ịnụ. Otu ụbọchị, eluigwe gbarụrụ ihu.
nnukwu mmiri ozuzo wee na-akwado izo. Obinna hụrụ ya wee malite gbuwa ọja ya, tụị tụị. Ozigbo atụrụ ya dum agbakọọ. O nweghị nke gburu oge. O teela ha mụtara ịṅa ntị mgbe ọbụla Obinna gburu ọja ya. Obinna duru ha dubaa ebe ha ga-anọzere nnukwu mmiri ahụ. Ha nọkwa jụụ. O nweghị nke mmiri gburu, o nwekwaghị nke anụ ọhịa dọgburu. Mana Chidi, ụmụ ibe, Chidi ahụsiela n'anya. Ozigbo egbe eluigwe gbara ụjọ ejide ewu ya dum. Kama ha ga-eso Chidi gaa ebe ha ga-anọzere mmiri, ọsọ ata. Ha gbapụrụ gbaga n'ime oke ọhịa. Bịanụ ebe a, lọghachi n'azụ. Ma ọ bụghị ewu ndị ahụ ka Chidi na-agwa. Ha anaghị anụ olu ya kemgbe, ọ bụrụzi ugbu a. Ụfọdụ ka ọdụm ji gbaa azị, ebe ụfọdụ ka oke ọhịa riri isi ha. Ụfọdụ fụkwara ụzọ. Ka otu afọ gasịrị, oge ha ga-eji zute Obi. Oge ahụ erula. Obinna wuchie n'ama gbuo ọja ya. Ngwa ngwa atụrụ dị 30 esochie ya. Ajị ha nọkwa na-enwu zaa. Ndị obodo nọ were anya na-agbara onwe ha ihe nkiri. Chidi bịara nke ya, ma n'ihu ya emere ya ebere. Akwa ya dọkasịrị adọka ebe ọ na-achụ ewu ya ọsọ kwa mgbe. Ike ụwa agwụla ya. Naanị ewu abụọ fọdụziri n'10 ọ zụrụ. Otu na-arụ ụkwụ, nke ọzọ nọkwa ata akwa Chidi. Kedu ihe merenụ? Obi jụrụ Chidi. Chidi fufere isi ya na mwute wee zaa ya, amamanyere m n'ahịa m chere ga-enye m ego ngwa ngwa. Chezọzịa n'ahịa ị gaghị achịkọtanwu bụ ahịa ga-agbọ gị ntị. Uru dị n'izu ewu, mana ewu abụghị anụ na-aṅa ntị. O ruo Obinna ịkọwa onwe ya. Obi, abanyere m ahịa ịzụ atụrụ maka achọrọ m ahịa m ga-achịkọtanwu. Achọkwaghị m nke ga-awa m isi. N'ọṅụ, Obi biliri n'oche ya ma were ihe olu konye Obinna n'olu. I meriela. Ị ghọtara na ịbụ onye ndu abụghị maka iti mkpu, kama ọ bụ iji nwayọọ na-ekwu okwu ka e wee na-anụ olu gị. Mmadụ ịzụ ahịa ọ gaghị echekwanwu dịka mmiri agbanyere n'ite tapụrụ atapụ. Malite ụbọchị ahụ, ndị Ụmụeze ghọtara na ewu chere na ọ ma ihe nke mere o ji aga naanị ya, mana atụrụ bụ onye ma ihe maka ọma ụzọ ebe ụlọ ya dị. Ihe mmụta nke mbụ, ọ ka mma iji nwayọọ ka ị wee mụta ihe karịa ịmabanye n'ike gbara aka pụta. Nke abụọ, ka ihe asaa n'anya tutu ịmabanye n'ahịa ọ dị ka uru adị ya ngwa ngwa. Nke atọ, ezigbo onye ndu anaghị eti oke mkpu, kama ọ na-eji olu nwayọọ nwayọọ were edu ndị na-eso ya. Nke anọ, ihe ị maara anya ka ị ga-eji napụta onwe gị mgbe ọdachi bịara. Nke ise, akụnụba eji nwayọọ wee kpaa ka anọ karịa nke akpara ngwa ngwa. Sonye anyị n'oge ọzọ maka Mbido Igbo akụkọ ifo kajara akaja. Ya gazie.